Igbo ekelele m ọnụ biko ọnwụ n'ọnụ nwoke n'ekwu maazị oke iwu ala rege meza ya nwa ndị ụmụndụwa abịala m ọdụ ịkpọsapụrụ na akụkọ nwaanyị onye ọmụgo oche nwunye ya nwoke esi enyi ukwu ọ ga nwaanyị agwụ atọ ya mgbe onye ọla tọkwa ntị ya na-alụ maka emeghị nke o jiri wuru agwọ n'ime ọhịa ụmụazị kpọọ ya ụdọ were aje ntukwurula otogwe edeghị onye ahụ ofe ga-akwụrụ ya n'ihu dọọ ya aka ike keche ntịnụ nke ya bụ ọla n'ike maka emeghị nke o jiri wuru agwọ n'ime ọhịa ụmụazị kpọọ ya ụdọ were aje ntukwurula otogwe edeghị onye ahụ ofe ga-akwụrụ ya n'ihu dọọ ya aka ike keche ntịnụ nke ya bụ ọla n'ike agwọ emeghị nke o jiri wuru agwọ n'ime ọhịa ụmụazị kpọọ ya ụdọ chi aje ntukwurula otogwe edeghị onye ahụ ofe ga-akwụrụ ya n'ihu dọọ ya aka ike keche ntịnụ nke ya bụ ọla n'ike agwọ emeghị nke o jiri wuru agwọ n'ime ọhịa ụmụazị kpọọ ya ụdọ were aje ntukwurula otogwe edeghị onye ahụ ofe ga-akwụrụ ya n'ihu dọọ ya aka ike keche ntịnụ nke ya bụ ọla n'ike ụmụnne n'ọba akịka mere eme ya ka mụ na Chika ego emeza ya apụtara m ọzọ o nna m mụrụ m n'oru dịka m kwuru na mbụ amamihe niile eji eme nka ebuta m ha n'isi akpara m ekwere m ọnya n'ọhịa etoro m okorobịa topụta ya mma mma agara m ije na ọmụnkwụ ebukata ụzọ wepere azụo agara m ije n'ụkpa ka m ya na-abepe n'aka ụkpaka ebuchi ibu n'ezi ya ụkpaka enweghị mbụba nso na ndị na-abata obodo ihe emewe mana o ruru ala ka eju nwaanyị aka na-adịa ya obere ihe ka ọ fọrọ afọ echi m fada isi n'ụwa sị gị were ije gụọ mma ama m ndị Igbo so onye ọbụla sogbu ukwu nkwe nwe n'elu osisi ya eji uche gị m ọnụ mana nwunye anyị nwoke sogbu ukwu nkwe o jide uche gị ọnụ ihe aghọ ya dịka m gwara unu na-agba nke gara aga ebe ọwụlọ gị nwanyị nọ ọ na-ele ya anya ebe ọwụlọ gị nwanyị nọ ọ na-akpụ ya anya oru n'otu ụbọchị ọ na-eri nri ofe egusi ose karịrị n'ofe a nwata nwanyị were sitepu wee gafee ya n'ihu hulata ala ka ọ tụtụrụ ngaji dapụrụ n'ala nwatakịrị oke ehulata ala ebe nyoro nyoro hapụzie nri ọ gị dị n'ọnụ ya dị ige ya n'anya ewo ose gbara ya n'anya ewo ose gbara ya n'anya bịanụ bịa lere ose gbara ya ịma na agwara m ọ nọ na-agba nke mbụ gara aga na mpa m gwara m sị na nwoke ọbụla nwaanyị na-egbudi ego egbudi na ndụ ya ga-etu ogologo ihe kwa mgbe ịhụ na efụwọkwa ụda awụ na ị ga-anọ n'onwe gị ewurewe na-asọwọ gị n'ọnụ na-asọ gị ya n'ọnụ ịnwụrụ na ọ naanị Chineke nna ga-azọpụta ụmụ nwoke dede nke m sa Kristi mee odogwu nwoke si agbala nke dị n'ala Owerri olu m ekele gị dede Chineke nna ga-akwụwasị gị n'ọrụ ọma niile na nkwado gị niile biko kelekwere m oriakụ gị o Lady Chika Emily Chime ụkwụ na-agba ọsha o yiri ugegbe ọ ga-arịrị ọnụ dede Chimele m na-efuole m dede Chimele m na ahụọ na m arụ dede Chime bịa lele m na ahụọ na m arụ nwanne anyị nwoke emene nyoro nyoro nwanne anyị nwoke na omene nyoro nyoro ịma na ukwu nwaanyị ka mgbaba ụzọ isome ya ma ya edeba gị n'ime ọhịa ya edeba gị n'ebe ụzọ olu ụmụ ibe na-egekwa ntị ka m na-akọrọ gị akụkọ o ruru otu abalị nwata ehighị ụra nwatakịrị ka mụrụ amụ nwata ehighị ụra oge nwaanyị birila ọmụgwọ nwaanyị ehighị ụra mma nwaanyị ke mụrụ nwa ọsio nwanne m nwaanyị lekwe nwa m lekwe nwata iledo ya anya ka nhite m ụra maka ụtụtụ echi o ana m aga shọp kemgbe ndiri m nwa m
lere ya n'anya nwata nwaanyị asị ya dada ma anụrụ m gị yo biko hiri ụra mụ na nwata ka nledo ụmụ ya anya ya wure fọ n'ụtụtụ nwaanyị ebulie wure kpọ ndị ya o dale ana m aga shọp edobere gị nri ọ bụ na iri chanịsa ahụ ijebe shọp oru n'abalị mụ na anyị ga-ahụ o ka nga mụ na shọp gafife ada n'azụ o oru n'abalị anyị ga-ahụ anyị eme mmeretụ ọsị ya dọtụwọrị asa nwa m mmiri rara anyị ala arụ m njebe afịawo maka na nwata ekwedo ọgọ enwe arahụ ụra n'abalị ya bụrụ ebịa na palọ ha abụ edoro ebe ahụ na-arahụ ụra ozugbo jemisi pụrụ n'ụlọ nwatakịrị oke jiri sitepu na-ekwu na palọ nwa ọgọ ya nwaanyị ebe o ji na n'oche gbasasị ụkwụ ya gbasasị aka ya meghepụ ọnụ ya na-eme ire ntu a otu ya okokoko ya bụ ihe na-anagụ m na ọ na-agụ m ya gụ aga m ịta na ịnyị tata tachie n'ike okokoko ọkọgbu emuo mana ọ maghị na ọ ga-enwe nọ na nrọ chi ya gwọ nwoke ka ọ na-abịa na-eme ọnụ ntu a ka ọ kpụrụ oke nwatakịrị oke yi pụchi akwa na-enwe aṅụle uche ya bụ nọọsụ ka anyị bido n'ọnụ oyipụchi akwa were ngada ige ya n'ọnụ ka ebido n'ọnụ nwatakịrị nwaanyị dịka ọ nọ na nrọ ọ hụrụ oke ọ batara n'ọnụ ya baa ya cham nwoke ga-eti ya olololo efuolenumo chimegbuemo anwụ dị ya mee alala m ugwu awụsa nwa nwoke were ọsọ mapụghị iro were ọbrọsha ya wekechie ya o na-eti mkpu na-ebe akwa na nwụọ na ya rụọ nwata nwaanyị si na bedi butere jiwe brọda nke na-egbughị brọda ekwughị okwu o brọda nke na-egbughị brọda ekwughị okwu ofuole m n'afọla m ọ ihe ọ na-anụ o were jiri akwa ya jidere ya n'aka gbaba n'ụgbọala na-agba iro ogologo rete m ụlọ ọgwụ ihe ọ gwara m isisi emerie nụ na mụ nda m akọwacha ndị ga-emezaghị ihe m hụrụ ka m na-ekwu